Ndewo ndị ọma na-ege m ntị. Aha m bụ Maazị Chigozie Echoes of Ala Igbo. Ụmụnne m, sị ka m kọwatara unu More music on banyere lightmusics.com. ihe akwụkwọ m pụtara. Ọ wụ iji wee na-akọwa omenala Igbo na ọdịnala Igbo na ịgọ mmụọ na ka esi eme mmụọ n'ala Igbo. Dịka ihe dị omimi, ịtụ ilu, afa na ntụrụndụ gbasatara ndị Igbo, dịka ịgakwa na mba dị iche iche seta ọdịnala ha na omenala ha gosikwa n'ihu akwụkwọ. Ma ụmụnne anyị ndị bi mba ofesi ga-achọ ka aga ebe dị iche iche setara ha omenala ndị ebe ahụ gosi ha, ga emekwa nke dị otu a. Ya mere m ji asị unu follow unu m, like ya, subscribe unu na YouTube Echoes of Ala Igbo, na-ashare ekwe ihe ndị na-epost ma na-ekwu ma Igbo ma n'oyibo, ka ọ nwee ike na-agazi. Asị mkpa Chukwu gozie anyị niile. Ekelere na